Igbo ekene m bịa kedụkwa nke ekwe na-akụ n'obodo anyị tata. Mama Ngozi, kedu ka isi ajụ ụdị ese a? Ọ bụ na ịnụbeghị maka olili Ezenwanyi sobail nke 2023? Maazị ụka ọnụ iwe ga-adị n'ọkụ. Kamgbe afọ 10 m mụsịrị Ngozi nwa m, enweghị m ike ịtụ ime ọzọ ma ya fọdụzie ịmụ nwa. Aka na-ekwu nna dị m ada n'ọya strok. Nsogbu ndị a niile mere m taa kpuchie ọnụ. Nwaanyị ọma ebezina maka na ihe ahụ a na-achọ n'uke enu agbago n'uke a. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, kedu nke na-esogbu gị? Ọ bụ ụkọ ego, afọ imo na-esiri gị ike, ka ọ bụ ụkwa agbashiuka akọrọ gị ọya strok, otego ịgbara mbọ ọ dịka gasị na mmiri a na-agbasa n'elu okwute, tinyere nsogbu ndị ọzọ dị iche iche na-esogbu gị. Nwanne m ebezina maka na ihe ahụ dị ologori azụgo n'ahịa. Ngwa kwadobezie maka olili Ezenwanyi sobail nke afọ 2023 nke ga n'ezi afọ village Igbariam, kansụl n'obodo Anambra East na Anambra steeti. Olili Ezenwanyi sobail ga-adị ma ọnwa Jenụwarị dị n'abalị 7 na abalị 8 nke afọ 2023 na ngurube mmiri enwe ọkalap dị na Igbariam. Chetakwa ọgwụ ị na-ege ndị mmadụ ụbọchị ahụ ga-abụ n'efu. Olili Ezenwanyi sobail ga-amalite ọnwa Jenụwarị na mkpụrụ ụbọchị 7 na abalị 8 nke afọ 2023 bụ nke ga-amalite ma ọ kụọ elekere 8 nke abalị na ụbọchị nke mbụ ya. Oluzie abalị 8 ọnwa Jenụwarị 2023 mmemme olili Ezenwanyi sobail ga-ebili ọkụ ngwa ngwa ọkụrụ elekere 9 nke ụtụtụ. Ndị be anyị, ụtụrụkpa ga-anyịkwa na njoroko na olili Ezenwanyi nke sobail nke afọ 2023 maka na mmanwụ dị iche iche ga-agba n'ụbọchị ahụ dịka ugo, ijele, enyi, nwangụ, ịzaga na imerime mmanwụ ndị ọzọ dịgasị iche iche eji mara Igbo. A ga-akụzi nkụzi ọdịnala Igbo na mmemme ọdịnala Igbo ndị ọzọ dịgasị iche iche nke mmiri enwe ọkalapụ ga-anọ n'isi ya. Kedu ka ị ga-esi wee bịa? Ọ bụrụ na isi Ọnịcha, Enugu maọbụ Ọka wee na-abịa, ngwa kwụsị na Igbariam junction, jụọ ndị mmadụ maọbụ ndị ọkada ese ụzọ esi aga na nke mmiri enwe ọkalapụ. Ha ga-ebute gị na nke mmiri enwe ọkalapụ kpọmkwem. Ụmụnne m, ebe na-echi ọzọ kakwana mma karịa ebe na-arụ agwụ. Dịka anyị na-abịa olili Ezenwanyi sobail 2023, ị ga-ebu ngozi na ụkpa wee na nrịanrịa na ihe isi ike ga-abụzi aka mgbe ochie. Sobail dudu baba. Onye chere aka n'ọkwa bụ Chief Emeka Nwakalụ, mmiri enwe ọkalapụ, onye isi nchụaja Ezenwanyi sobail.